Chi m o, what happened? Gịnị mere? Gịnị mere? Gịnị mere? When did it happen? Kedu mgbe o mere? Kedu mgbe o mere? Where did it happen? Olee ebe o mere? Olee ebe o mere? Maọbụ, ebee ka o mere? Ebee ka o mere? Did you hear what happened? Ị nụrụ ihe mere? Ị nụrụ ihe mere? Ị nụrụ ihe mere? Did you see what happened? Ị hụrụ ihe mere? Ị hụrụ ihe mere? I didn't see what happened. Ngwa, denyere m ya n'ọdụ ozi. I did not see what happened. I did not see what happened. Ngwa, metụrụ m aka na ngalaba okwu, gbasa ozi a ma sonyere m. Ngwa, ka ọ dị, ka emesịa. Bye.